position that's good for this. I don't know where she put this. Mm-hmm. Mass n'Igbo n'oge COVID. Anyị na-ekele Chineke maka ndụ, na-ayọ maka ọgwụgwọ nsọ n'isi ndị niile na-arịa ọrịa n'ọgbakọ ndị Igbo anyị. Anyị nakwa ede ekpere n'ụzọ pụrụ iche n'isi jaa ya mma nwanyị onye nke ga-eme first birthday ya ụbọchị taa, mmemme ọmụmụ ya otu afọ gara aga. Jaa ya mma Ada Zion doro, na-asị ka nwatakịrị ya na-eto ka Chineke na-eji ikikere nke mmụọ nsọ na-emekwa na-eto dịka nwa nke Chineke, ka ọ bụrụkwa nwa ga-abara nne na nna ya uru. Anyị na-ekele Chukwu maka onye ọbụla na ahụike nke o nyere anyị, wee na-asị Chineke ka ọ gaa n'ihu were ọnọdụ n'etiti anyị. Iji gaa n'ihu na emume misa nke a, ka anyị nyochaa ma akwanuche anyị, mee ebere maka njọ anyị. Onye bịara n'ụwa anyị zọpụta ndị lọghara elu ha, onye nwe anyị mere ebere. Onye nọ n'aka nri na na-arịọrọ anyị Chukwu arịrịọ. Kristi
If I have to continue the repetition. This one's still going. Are you on the Santa Elizabeth group? No. I was thinking this one was going to be trouble. Mm. Around. I will find a place to put this. She just has to work it out. Kristi kulitere n'ọnwụ, onye nwe anyị bilitere n'ọnwụ. Haleluya, haleluya, haleluya. O enwezike n'ebe ọ nọ. Na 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 nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị bịara n'inye Chineke ekele maka onyinye nke ndụ. N'ụzọ pụrụ iche, anyị na-echeta na Maasị a, nwaanyị jaa ya mma, Ada Zion duru onye na-eme mmemme ọmụmụ ya nke mbụ n'ụbọchị taa, na-asị ka Chukwu na-edu nwatakịrị a ka ọ na-eto n'odudu nke mmụọ nsọ. Anyị na-akwa ekele Chukwu maka ahụike, maka nchekwa nke ọ na-echekwa anyị n'oge a ọrịa na-aga, na-asị ka ole ndị n'ime anyị ndị na-arụ ọrụ dịka ndị nọọsụ ma ndị dọkịta ma ọ bụ ndị ọbụla ga-eme ụzọ ọbụla a ga-esi nye aka n'ịgwọ ọrịa ndị ya, ka o chekwaa ha n'ịhụnanya ya. Ka anyị tinye ihe ọbụla anyị bụ n'uche ebe ọbụla anyị nọ ugbu a. Ụmụnna, ka anyị kwado ụmụ anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị nọgara elu ha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere.
na-arịọtara anyị Chukwu arịrịọ. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke jide n'ime mere anyị ebere. Gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebere. Otito dịrị Chineke elu kacha elu. Udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị eto gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Usekwu Chukwu, eze nke eluigwe, Chukwu na-achị ike niile. Onye nwe anyị Yesu Kristi, sọpụrụ otu nwa Chineke mụrụ. Gị nwe anyị bụ Chukwu. Gị nwe anyị bụ Chukwu. Nwa atụrụ nke Chineke, nke Chineke, nwa nke nna. Onye na-ekpochapụcha ụwa, mere anyị ebere, mere anyị ebere. Onye na-ekpochapụ njọ ụwa, nọrọ arịrị anyị, nọrọ arịrị anyị. Onye nọ n'aka nri ha, meere anyị ebere, n'ihi na nsọ gị dị asọ. Sọ gị bụ onye nwenụ, sọ gị bụ Jesu Kristi, kachasị elu, nyere ụwa nsọ, n'ebube Chukwu na amen. Ka anyị rịọ ha arịrịọ. Chineke anyị, imela ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ. Mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile. Inyela anyị obi aṅụrị site na inyeghachi anyị otito nke echebebunye anyị n'ụmụ gị. Biko, mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị nke ụbọchị mbilite n'ọnwụ. Site na dị ịhụnanya Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, na-edekọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụ ụwa niile.
ọgụ nke mbụ, ihe ọgụ e wetara n'ọrụ ndị ozi. Ma Pita guzoro ya na ndị ozi 11 ahụ, wee welie olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe m, na ụnụ niile ndị nọ na Jerusalem, gekwanụ m ntị n'okwu m chọrọ ikwu. Ndị Izrel ibe m, geenụ m ntị. Jesu onye Nazaret bụ nwoke nke Chineke gosiri ụnụ site n'ọrụ ịhụnanya na ọrụ ebube na ihe ịrịba ama nke Chineke mere n'etiti ụnụ site n'aka ya, dịka ụnụ ji anya ụnụ hụ. Jesu a, onye a raara dịka Chineke siri n'uche nsọ ya zụpụta, na onye Chineke siri n'amamihe ya buru ụzọ mazuo, ka a kpọgidere n'obe, gbukwa ya site n'aka ndị amaghị iwu anyị. Ma Chineke mere ka o si n'ọnwụ bilie, mgbe ọ tọpụsịrị ya ihe mgbu nke ọnwụ, n'ihi na ọnwụ enweghị ike imeri ya. N'ihi na David na-ekwu maka ya sị, ahụrụ m Onyenwe anyị ka ọ nọ n'ihu m mgbe niile. N'ihi na ọ nọ n'aka nri m, agaghị ewezụga ọnọdụ m. N'ihi nke a, mkpụrụ obi m na-aṅụrị ọṅụ, ire m kọwakwara akụkọ banyere ọṅụ m. Ọzọkwa, anụ ahụ m ga-ebikwa n'olileanya, n'ihi na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'ime ala mmụọ. Ị gaghị ekwe onye nsọ gị ka ọ hụ ire ure. Imeela ka m mata ụzọ na-eduba na ndụ. Ị ga-emekwa ka m jupụta n'ọṅụ site na nnọnye nke gị. Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ ndụ gị. Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ ndụ gị. Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Gị onwe gị
Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Peter dị Asọ dere. Ọ bụrụkwa na unu na-akpọ Chineke dịka nna, na-asọpụkwaranụ ya oge niile dịka oge niile unu bi n'elu ụwa ka ndị ọbịa, n'ihi na ọ bụ onye na-ekpe ikpe dịka ọrụ onye ọbụla dị na-eleghị anya n'ihu. Unu matara ihe ejiri gbapụta unu na ndụ ọjọọ nke si n'aka nna nna unu, nke unu si n'aka nna nna unu nata. Unu matakwara ihe ejiri gbapụta unu abụghị ihe pụrụ imebi emebi dịka ọlaọcha ma ọ bụ ọlaedo, kama ihe ejiri gbapụta unu bụ ọbara dị oke ọnụ nke Kristi, onye dịka nwa atụrụ na-enweghị ọrụ ma ọ bụ ntụpọ. Kristi bụkwa onye ahụ Chineke họpụtara tupu ekee ụwa.
ekpughekwara ya n'ihi unu mgbe oge ruru. Unu sitere n'aka ya kwere na Chineke, bụ onye mere ka o si n'ọnwụ bilie, na onye nyere ya ebube. N'ihi nke a, okwukwe na olileanya unu dị n'ebe Chineke nọ. Okwu nke usekwu N'ụbọchị ahụ, mmadụ abụọ n'ime ndị ozi Jesu na-aga obodo nta a na-akpọ Emmaus, nke rụkwara kilomita 12 site na Jerusalem. Ihe ha na-akọrịta n'etiti onwe ha ka ha na-aga n'ụzọ bụ ihe niile mere Jesu. Mgbe ha na-akparịta ụka na-ajụrịta onwe ha ajụjụ, Jesu n'onwe ya bịara ha nso, soro ha na-aga n'ụzọ Emmaus ahụ. Ma ya kpuchiri anya ha ka ha ghara ịmata na ọ bụ Jesu. Jesu wee sị ha, "Gịnị ka unu na-akpa ka unu na-aga ije?" Ha wee guzo na mgbaba ihu. Otu onye n'ime ha, aha ya bụ Cleopas, wee jụọ ya sị, "Ọ bụ naanị gị bụ nwa biya nọ na Jerusalem na-amaghị ihe mere kemgbe abalị ole na ole gara aga?" Jesu wee jụọ ha sị, "Gịnị mere?" Ha wee sị ya, "Ihe ndị Juu mere Jesu onye Nazaret, nwoke bụ onye amụma, bụrụkwa onye dị ike n'okwu na n'ọrụ ebube n'ihu Chineke na n'anya ọha ndị Juu niile. Ma ndị isi nchụaja anyị na ndị isi nke ndị Juu rara ya nye ka a maa ya ikpe ọnwụ, kpọgide ya n'obe. Ma anyị nwere olileanya mgbe anyị hụrụ ya na ọ bụ ya ka Chineke zitere ịgbapụta ụmụ Israel. Taa bụ ụbọchị nke atọ kemgbe ihe ndị a mere, ma nke ka nke, ụfọdụ ụmụ nwanyị n'ime ndị otu anyị mere ka obi fepụ anyị. Ha mara ọzọ gaa n'ili ebe edere ya. Ha ahụghị ozu ya n'ime ili. Ha wee laghachi na-akọ na ha hụrụ ndị mmụọ ozi n'ọhụ, ndị gwara ha na Jesu dị ndụ. Ụfọdụ mmadụ n'ime ndị otu anyị ejela n'ili ahụ, were anya ha hụ na ihe niile dị otu ụmụ nwanyị ndị a siri kọọ ya.
ma ha ahụghị Jesu n'onwe ya. Jesu wee sị ha, unu ndị na-enweghị ọgụgụ isi, unu ndị ọ na-esiri ike n'obi ikwenye ihe niile ndị amụma kwuru, unu chezọrọ na ọ dị mkpa na Kristi ahụ ga-ahụ ahụhụ ndị a wee banyezie n'ọchịchị nke ebube ya. Jesu wee bido kọwara ha ihe niile edere n'akwụkwọ nsọ banyere ya onwe ya site n'akwụkwọ Mozis wee ruo na nke ndị amụma niile. Ha na Jesu wee bịaruo nso n'obodo nta ahụ nke mmadụ abụọ ahụ gajere. Jesu wee mee ka ọ na-agafe obodo nta ahụ. Ha wee rụgide ya sị, nọnyere anyị n'ihi na chi ebidola ichi, ụbọchị agaghịkwala ugbu a. Jesu wee kwenye banye n'ụlọ ịnọnyere ha. N'oge ahụ ha nọdụrụ ala iri nri anyasị, Jesu were achịcha gọzie ya nyawaa ya nye ha. Chineke wee meghee anya ha, ha wee mata Jesu, ma ọ pụrụ n'anya ha n'otu oge ahụ. Ha wee sịrịta onwe ha, ị hụkwara ka okwu ya si gwa anyị ọkụ n'obi mgbe ọ na-agwa anyị okwu n'ụzọ, mgbe ọ na-ekpughere anyị ihe edere n'akwụkwọ nsọ. Mmadụ abụọ ahụ wee bilie n'otu oge ahụ laghachi na Jerusalem. Ha wee hụ ndị ozi 11 ahụ na ndị ha na ha nọ ka ha zukọrọ n'otu ebe. Ha nọkwa na-akọ akụkọ nke ha sị, n'eziokwu onye nwanyị esile n'ọnwụ bilie. O mekwala ka Simon hụ ya anya. Ha mmadụ abụọ wee kọrọ ndị ọzọ ihe mere n'ụzọ na otu ha si mata Jesu site n'ịnyawa ogbe achịcha ahụ. Ozi ọma nke Onyenwe anyị. Otito dịrị Kristi. Amen. Ọtụtụ dịrị Yesu. N'ụbọchị taa anyị na-eme achụaja nke Sọnde nke atọ n'oge ngafere oge Ista, oge Paska. N'ihe ọbụla gụrụ anyị egosiri anyị ihe dị mkpa na ndụ anyị dịka ndị otu Kristi, ihe dị mkpa na ndụ anyị dịka ndị Katọlik. Nke mbụ, anyị hụrụ n'ihe ọgụ nke mbụ ebe Pita na-achọ ịkọwara anyị na site n'oge David ekwuru ekwu ihe ga-eme dịka Yesu Kristi. Ọ sị na site mgbe oge David ka a nọkwuo ihe banyere Yesu Kristi na ihe ọbụla nke ga-eme na ndụ ya. Abịawa na ọ ga-aka nwụọ, mana ọ ga-ebilikwa ọzọ. N'aha ya a ga-ekwusa oziọma nke alaeze maka ndị mmadụ. Anyị ahụ n'ihe ọgụgụ nke oziọma gụpụtara anyị na Yesu Kristi ụbọchị ahụ o biliri n'ọnwụ, ọ nọ na onwe ya n'ebe ndị na-eso ụzọ ya nọ. Tupu ya ezute mmadụ abụọ ndị na-aga Emmaus, Yesu Kristi ebugo ụzọ gaa zute
ụmụazụ ndị ọzọ ndị nke gara n'ili ịga ịmụ ya, ndị gara ili ịga tee ahụ ule, ha gawa ebe ahụ nye ahụ ozi onye gwara ha sị na Jesu Kristi na ọ dị obilite. Ihe ndị a juru ha anya n'ihi na ọtụtụ n'ime ha ekwebeghị. Ọtụtụ ndị na-eso Jesu Kristi bụ ndị ji maka ihe ha ga-enweta n'aka Jesu Kristi na-eso ya. Nke a bịa jụọ anyị, ya nye anyị ihe dị mkpa ịjụ onwe anyị ajụjụ sị, kedu ihe iji maka ya abịa nzukọ Kristi? Why do you come to church? Ị na-abịa nzukọ Kristi n'ihi na o nwere ihe ị ga-emere Chineke? Ọ bụ ị na-abịa n'ihi na ọ nwere ihe Chukwu ga-emere gị? Ọ bụ ihe ahụ ihe ndị gosiri anyị taa. Anyị lewe anya, ọtụtụ ndị mmadụ na-abịa church maka ihe dị iche iche ha bụ n'obi. Different people come to the church for different reasons. O nwere ndị na-abịa church n'ihi na a na-arụ ọrụ ebube n'ebe ahụ. Some people come to church because miracles are being worked there. Nke pụtara na any day miracle ndị a kwụsịrị, ndị a agaghị abịa church ọzọ. O nwere ndị na-abịa nzukọ n'ihi na maybe ụlọ chọọchị ahụ amakazi, because of the beauty of the building, they come to church. Nke pụtara na asị enwe anything mere ụlọ ahụ ada ma ọ ya abụọ ha ga-abịa chọọchị ọzọ. Oge m nọ na Caribbean, anọrọ m ọnwa anọ hurricane abịa mebie obodo ahụ. Almost every church crumbled. Ndị mmadụ ọtụtụ n'ime ha abịawo the next Sunday, because ihe a mere Thursday. The next Sunday, you could just see a handful of people in the church. Always you went church building, but there was a house, even the mother, even Nefe Chineke. Few people were coming. And that shows us, then we're ending now when I the church, or when you don't have a line, I will be Chineke when you had the refill. Before the church, because of a pastor who is there, or a powerful man, or when you're working, because he's powerful, I will go there. Anytime he's transferred, they will not come to church again. Before I got to the extent, I go to pastor, Yaga another parish. They relocate with them to that parish. Because all would just okay na church, all pastor teacher at the church. But you know that I'm right. The guy says, "Monosia, bo na away India, we need I give you be that I got that because we're going to have an encounter with Jesus Christ." And this encounter begins when you prepare yourself very well through the Word of God. When you prepare yourself through the Word of God, at the liturgy of the Eucharist, you must experience Jesus in a special way. Now, Jesus Christ, on our ego, and the thing about a way overdose Mass. More when you dispose of very well, Mass, there is a new experience you're going to have. Even around go out also to go here, again, na Mass over a new gift for you. Nina Bozona Agorani, Blacksara, Omo, as Jesus Christ abroad. Omo as on the Ayesona, Maderin abroad, the Jesus Christ. The two disciples on the road to Emmaus, they were not among the first 12 apostles. In fact, away they go, but the resurrection story will make them very significant because God chose them for something special. Ihe ga-agụsiri anya will say na onye ọbụla meghere obi ya maka Jesu. Onye ọbụla gosiri mmasị maka Jesu, if you show your interest in Jesus, he doesn't mind your race, he doesn't mind your color, he doesn't mind your intelligence, he doesn't mind your size or your social status in order to use you. All he needs to see is that willingness to serve him, the willingness to know him better, and he will accompany you in the journey. Jesu Christi, nwoke Nazareth,
nwoke jupụtara n'ike, onye ezigbo amụma, onye nọ na-arụ ọrụ ebube dịgasị iche iche, a man filled with wisdom and power, who was working a lot of miracles. And the Jewish authorities killed him, and they were still in doubt. Now, Israel. We can see a tune of desperation or a tune of devastation in the whole thing. How they devastated n'ọnwụ Jesu Kristi. Ya ndị mụrụ Jesu Kristi bụ na n'ọnwụ ebube dịgasị iche iche. Ha mụrụ oge o nyere onye isi ya eme ya ahụ nsọ, onye ngwọrọ agaghị ije. Ha mụrụ mgbe ọ gara kulite enyi ya nwoke Lazarus na John chapter 11. And other things that Jesus Christ did. Christ bụ onye ahụrụ ebe o nyere ikuku iwu ya kwụsị. Ihe ndị a niile ka o mere. Maybe when they saw all these things that Jesus Christ was doing, they must have thought, yeah, he is the Messiah. He must be the one to deliver us from the hands of the Romans and give back power, political power to the Israelites. And this same Jesus, and they fell to the ground. So they must have cheered up, said, yes, they're not going to get him. Yet Jesus submitted and allowed them to arrest him in order to fulfill the will of the Father. So, na ihe ọgụgụ ahụ a na-egosi anyị na n'agbanyeghị otu ọbụla ndụ siere gị ike, no matter how life challenges you, no matter what disappointment you have in life, ọ bụrụ na ilegide anya n'ebe Jesu nọ, ị ga-enwe mmeri. Ọ bụrụ na ilegide anya ebe Jesu nọ, ọghọm agaghị agba gị. You will not be disappointed because God is journeying with you. Ụmụazụ ndị a bụ ndị ga-asị, in fact, ihe ahụ bụ nkụzi ahụ ihe a na-akụzi na gịnị ka anyị ga-eme? Dema na hapụrụ onwe eruo ya ka anyị gakwa ihe ndị ọzọ anyị ga-eme. But they didn't know that Jesus was there with them. But it is so significant that even though Jesus was with them, they could not recognize him. Why? Because at this time, Jesus came in a glorified body. Now, when you had just 3 days ago, they could not recognize his voice, they could not recognize his face, because he was risen in a glorified body. So, Manabagamu, now the breaking of bread, all there, got on our chicha. How more Jesus can have sins, but he vanished from their sight. I am going to go and say, we are journeying with Jesus. We are journeying with Jesus. And the fact that you have disappointments doesn't mean you. And in fact, you are able to do whatever you are doing simply because the grace of Jesus is supporting you. I am at that story of the footprints. In this journey, I will accompany you throughout. Footprints. I need to put something under here. One was that of Jesus, the other was that of the young man. It's fine. But after a while, he had to look back. No matter the distance he had already covered. Yeah, that at the point where this journey was most difficult, and were only one footprint, and he thought that was his son. Yeah, they were disappointed. Yes, Jesus, you promised me you will accompany me throughout this journey. Why is it that at the time when this journey was most difficult for me, you abandoned me? Christ, what shows you that I abandoned you? I said, because I could see only one footprint, and that was mine. Just as you see only one footprint, that was not yours but mine.
because at these times I was carrying you in my palms, that nothing would hurt you. And that is how this life is. I know I can make a man more. Like these disciples, somebody maybe like now a lot of people are being laid off because of the coronavirus. Remember what happened in 2008 during the economic meltdown? A lot of people committed suicide because they could not see this as a journey. Because they didn't see it as a journey with God. But there were some people who understood that whatever this may be, at the end of the tunnel, there must be a ray of light. Isaiah in the map will say, those who wait on the Lord, that they will never be weary. They will have their strength renewed. And that is our hope in everything. That no matter what problem I have, my problem is not greater than my God. God is the one who solves problems. God is the one who can just say a word, peace, be still. Yeah. And the people say, where knows that is the way it is. So they lost every hope. I chair, oh yeah, when you guys talk about Israel. How about answer Christ in Israel? Teacher and Kahanage. How can not have a political man's Messiah? So that when he had gone to his power, yes, his authority, had warrior ministers and commissioners, we were not chased. Mana Christ in my Alice also, Alice Yao Gary. Eba always, Eba, I guess, Soria, Rieva, all nine, Soria Gamma. In our Gosiforani, now more like I so dear. You can do what they are whenever you see yourself in problems. This is my life. One good thing you can do is delve into the scriptures. Banana Wonso. Go out Wonso where you will see that Jesus is journeying with you. Move for you don't understand what is happening. But open now Wonso you will see that Jesus will teach you. How we know Mary, these disciples, they were reading and talking about Jesus, but they didn't know that it was Jesus who was there. But the high point of it was that Eucharistic experience. I'll go further in our culture. I don't think I have a Catholic church has said, oh, I'm going Yes, that if you go back to the scriptures, you see that even the man of the years old in the breaking of bread. And until we get that, we'll be going to the church for wrong reasons. Can Bruno be no vegetarian Chineka Ryan? Oge maka ọrụ ebube ka anyị ga-eji gaa nzukọ Kristi. Ọ bụrụ maka ụlọ nsọ ahụ na ọ magburu onwe ya, Kraịst n'onwe ya gwara anyị sị, oge ga-eru mgbe ndị mmadụ na-aga mgbe ndị na-efe Chineke ga na-efe ya na mmụọ na n'eziokwu. Anyị rịọ Chineke ka onye anyị mmụọ nke anyị ga-eji na-efe ya na mmụọ na n'eziokwu. Ka anyị gwa Chineke ka o nyere anyị aka ka ọ ghara ịwụ ndị ụkọchukwu ma ọ bụ ndị nọ n'isi bụ ndị ga-eme anyị abịawa nzukọ Kristi. Ka anyị mata beyond this, mmụọ Chukwu ka anyị na-aga izute na Eucharistia dị nhazi. Ka site n'ụzọ dị otu a, o meghee obi anyị, ka ọ nọnyere anyị n'ihe ọ bụla anyị na-eme. Ọ nọnyere anyị ndụ agaghị esiri anyị ike. Ka o meghee anya anyị ịmata onye ọ bụ, and to heal our wounds and our hearts. Ka onye nyekwa anyị aka ịbụ ndị oziọma ya, dịka ụmụazụ ndị ya si mee. Immediately after experiencing Jesus in the Eucharist, they rushed back to Jerusalem
to spread the word. I feel that is a message for us. Mgbe anyị bịara nzukọ, ekwu okwu dị mma, ihe mụtara n'ụbọchị ahụ, gịnị ka iji ya eme? Ị nwere ike call somebody on the phone, see ya, I thought I should share this with you. Maybe ọ bụrụ onye obi na-alọ mmiri ka nọ na-ama ihe ụjọ eme, gasị ihe anyị nọ na chọọchị taa, echere na ọ ga-abara gị uru. You can be ministering to somebody by sharing that with that person. Church. You spend some time, you don't know what God is going to do with you. And you convert one soul or the other. And God will bless you for that. Ya nwere ka anyị na-ekele Chineke ka o nyere anyị aka ka mgbe anyị na-agba n'ụwa ka ọ bụrụ nke ga-edunye anyị n'ala eze. Ka anyị ghara iji maka ihe isi ike ma ọ bụ ọnwa ndị na-abịara anyị chefuo na Chineke na ọ bụ nna anyị. That we don't allow the troubles that we encounter in this world to traumatize us into not believing in God who solves the problems. So that at the end of our lives, we may join Him in that eternal feast in the kingdom through Christ our Lord. Amen.
Mọ̀gàbíàgàchi ọzọ n'ebube ya, ime ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe nna mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na-agbapụta, onye a na-esekpụrụ, na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma ekwe n'otu nzukọ nsọ, katọlik na apọstọlik, ewepụta otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ, na ndụ ụwa Ụmụnne m na Kristi egosila anyị n'ụbọchị taa na ọbụla mgbe obi na-alụ anyị mmiri, Jizọs anyị na-aga. Ọbụla mgbe ihe na-esiri anyị ike, Jesu Kristi dụ anyị n'ụzọ, na-egosi anyị ebe anyị ga-aga. Anyị ga-ekele Chineke maka ohere a o nyere anyị n'ụbọchị taa, n'ihi na ọ bụ ya bụ onye na-egbo ọkpụkpọ anyị dịgasị iche iche. Ka anyị kelee ya maka ndị isi nzukọ Kristi, Pope Francis, Bishop Mass, Bishop Alberto, Bishop Del Riego, ndị o nyefere nzukọ nke San Bernardino n'aka, na ndị bishọp nọ n'obodo anyị, na ndị isi ala ma nke Amerịka ma nke Naịjirịa. Ka Chineke na-enye ha amamihe nke ha ga-eji na-achịkọta ndị etinyere ha n'aka, ka ọbụla dị n'oge a ihe na-esi ike, ka site n'atụmatụ nke ha ga-ewepụta, ka ụmụ Chineke nwee obi aṅụrị. Anyị arịọ gị onye nwe anyị. Ka anyị kpebere maka ụka niile dị n'ụwa niile, ka Jesu onye isi anyị weta anyị udo. Anyị arịọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Maka akụkụ ụwa niile ebe a na, ka Chukwu wetara ha udo, ka ọgụ a na-anụ ka o nwee ike ịkwụsịnụ. Anyị arịọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile nọ na mwute maka mmadụ hapụrụ na ezinụlọ ha, ka Chukwu nyere ha aka. Chukwu si na Jesu Kristi nke si n'ọnwụ bilie, kulitekwa fa na uju fa na eru. Anyị arịọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile nọ na kọmuniti anyị, ndị ife na-esiri ike gbasara okwukwe ma ọ bụ ife na-esiri ike n'ụzọ dị iche iche, ka Chukwu nyere ha aka, meghee obi fa, zụọ ha nri nke mkpụrụ obi na nke ahụ. Anyị arịọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ụmụnne anyị nwoke na ụmụnne anyị nwanyị n'ime Kristi ndị nwụrụ anwụ, ka Chukwu nabata fa na ezumike nke eluigwe, ebe fa ga-anọ na-enwe aṅụrị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị chetakwa nwatakịrị onye anyị nọ n'uche na-achọ aja n'isi taa, chaa ya mma, Ada Zion Edoro. Ka Chineke onye kwere ka ọ bata n'ụwa nke a, ka onye ndị nne na nna ya
amamihe ha ga-eji zụọ ọrụ ahụ na ụkpụrụ nke eziokwu. Anyị arịọ gị onye nwe anyị. Anyị tinyesi ihe ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Let us add our private intentions wherever we are. Chineke nna ji ike niile onye ebere, anyị na-ekele gị maka ịgba nna anyị. Anyị na-ekele gị maka ọgụ niile ị na-alụrụ anyị ọbụladị mgbe anyị na-amaghị ihe na-eme. Anyị na-ekele gị na ahụhụ niile nke anyị na-ata n'ụwa a, ị na-enye anyị amara ka anyị ga-eji gafee n'ime ha. Akwụkwọ nsọ emeela n'ụbọchị taa ka anyị mara na ị dịghị ahapụ anyị aka. Meghee obi anyị site na akwụkwọ nsọ ka anyị wee nwee ike mata onye ị bụ na ndụ anyị, ka anyị wee nwee ike mata ihe ọ pụtara ịbụ ụmụ nke Chineke, na gị dị ka nna anyị enweghị ike ịhapụ ụmụ gị ka ha laa n'iyi. Dị nwanụ, mee ka okwukwe dị otu a na-edu anyị n'ihe ọbụla anyị ga-eme, ka ekwensu ghara inwe ohere n'ime ndụ anyị idufu anyị, kama ka okwukwe dị otu a nyere anyị aka ịnọ na-agbasa ozi ọma gị na ịnọ na-agbasa ịdị mma gị n'ebe mmadụ ibe anyị nọ, nke ọ ga-abụ ụbọchị ikpeazụ anyị esoro hụ gị n'otito nke alaeze site na Kristi Onyenwe anyị. Amen. Onye nwe anyị, dịka nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ na-ebutere gị,
inyere anyị ihe kpatara anyị ga-eji na-eme ụdị aṅụrị nke a. Biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke dị ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Amen. Onye nwe anyị nọ n'ebe unu. Welite n'obi elu. Anyị nyenụ ndị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị bụrụ onye ziri ezi. O kwesịrị ezi ebube ihe ziri ezi n'aha asọ ndụ na anyị ga-eto gị oge niile ụbọchị bụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge dị ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ aja. Ya bụ ezigbo atụrụ, onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya were merie ọnwụ nke anyị, bịa sị na mberede n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke ha, anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nsọ, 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 osebụ ụwa, Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara na eluigwe ala. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara, onye bịara n'aha onye anyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-ebinyere m nsọ. Anyị na-arịọ ka ị nye onyinye ndị ya nsọ site n'ịhụnazụ mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka ya were nara, wee ere achịcha nye gị ekele, nyawa ya n'ebe mazụ ya si nara nke arịenu ya unu niile, nke agba nke a kedoro nye maka unu. Otu ahụ kwa ka o si mee mgbe ha richara nri anyasị, ọ ṅụrụ iyi iko mmanya, nyekwa gị ekele, onye dị mazụ ihe gị asị ha, nara nke ya n'ọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-ama ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ, na-emenụ nke ya na ncheta nke m.
Anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Anyị ga-ebu ụzọ oge na-esikwa mbilite n'ọnwụ gị, O Kristi, wee na-cheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị bunye gị aha achịcha nke ndụ na ịkọ nke nsọ ọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma, ị kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị Jehova na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na-cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na ndị bishọp anyị bụ Gerald na Alberto na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi n'ihe nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ka anyị soro gwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye ahụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna Chike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụwa niile. Aleluya. Amen. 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 Ụmụnna, ka anyị were ekpere ahụ onye nzọpụta anyị kụziri anyị were gbakwuwe Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka ịbụ uche gị n'ụwa, ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata ụbọchị anyị, ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị, dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Gbaghara anyị mmehie anyị, dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekweghị anyị kwenye na nranye, ma zọpụta n'ọdịghị. Ekweghị anyị kwenye na nranye, ma zọpụta n'ajọ ihe. Zọpụta anyị na-arịọ gị
osebụrụwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị were gbalanụ nsogbu niile were chekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke ka m na-enye unu, elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe. Udo ọkụ sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị gosi n'ụwa anyị ekele nke udo. Ịchọrọ udo, ezi udo, udo na-enye ndụ. Wenya Jizọs bata n'obi gị. Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpochapụ ụjọ nke ụwa, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpochapụ ụjọ nke ụwa, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpochapụ ụjọ nke ụwa, nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, nye anyị udo. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị agbara dọrị nke nwa atụrụ Chineke. Ndị nwere etosi nke bata mmụọ na bụ ụzọ okwu ọnụ gị.
Ọrụ Kristi bụ sọma bịakwute, ọbara Kristi ga-eji gbapụta ụwa. Ọrụ Kristi bụ sọma bịakwute, ọbara Kristi ga-eji gbapụta ụwa. Ọ bụ sọ ndị na-eburu njọ n'obi bụ ndị nwere ike ịnata ya n'obi aṅụrị. Arụ Kristi bụ sọma bịa. Ndị niile na-adara Jesu n'obi ma bụkwa ndị ogbugbu n'obi dakwariwo. Arụ Kristi bụ sọma bịakwute, ọbara Kristi ga-eji gbapụta ụwa. Onye na-anata Jesu n'obi dị mma ga-enwe aṅụrị na-enweghị oge n'ụwa ọzọ. Arụ Kristi bụ sọma bịakwute, ọbara Kristi ga-eji gbapụta ụwa. Jesu, ahụrụ m gị n'anya, ihe niile m nwere bụ nke gị, nke gị ka m bụ, nke gị ka m chọrọ ịbụ. Were m. Jesu, ahụrụ m gị n'anya, ihe niile m nwere bụ nke gị, nke gị ka m bụ, nke gị ka m chọrọ ịbụ. Were m na ihe masịrị gị. Jesu, ahụrụ m gị n'anya, ihe niile m nwere bụ nke gị, nke gị ka m bụ, nke gị ka m chọrọ ịbụ. Ihe masịrị gị. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omimi nke a dị ebighị ebi. Biko mee ka anyị rute n'anwụ ahụ n'otuto mbilite n'ọnwụ nke ahụ site na Kristi onye nwe anyị. Amen. Nwe anyị nọnyere unu. Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Isakwụsịgo. So we thank Letty, who has been here since 10 o'clock, and Madam, who also came to Shalom. We thank you. We thank you, Dr. Ishi, for being our reader today, our lecturer, and Chief Dr. Kogbo for being our cantor. We thank God. May God bless you all. Anyị na-ekele ndị niile ndị soro anyị na Jamasị a site n'ụlọ ha dị iche iche. Anyị na-asị ka ihe ọbụla unu bụ n'uche sonye anyị na Jamasị a ka Chukwu mezuoro unu site n'aha Kristi onye nwe anyị. Amen. Unu chabụ ndị kwere, kwere otito